Otutu Ugo, Ode to an Eagle. Ndewo, this is Yvonne from Learning, and in this video, we're going to sing old Igbo folk song titled Otutu Ugo, Ode to an Eagle. This song is about, on the surface, is about an eagle, but on a deeper level, it talks about how whether you do good or you do bad, or whether you're ugly or beautiful, people are going to talk. So basically, that whatever you do in this world, people are going to talk. But before we start, I'm going to mention something in the song that has to do with the term used to describe the eagle. Eagle is ugo. But generally in the Igbo land, sometimes when Ugo is eaglet and Ugo is eagle. And in this song, you're going to see that there's an interchange between Ugo and Ugo. But in Igbo land, sometimes when you're talking about a person or a living thing, you don't, when you hear nwa, it doesn't necessarily mean you're talking about the young of that living thing. For example, in this case, you can hear ugo. It just basically means the offspring of an ugo. So everybody is an offspring, no matter how old they are. So in this particular song, when you hear ugo, it doesn't mean eaglet. It still means ugo. But the nwa in it is sort of being used as an endearment. So you hear ugo and then you hear nwugo. But in another context, when you're hearing nwugo, it could mean that they're talking to about an eaglet. But for the purposes of this song, ugo and nwugo. So nwugo is still talking about the adult ugo, but on, you know, in on as if it's an endearment. Ready? Let's begin. Ka anyị bido. Onye hụrụ ugo jaa ya mma. Onye hụrụ ugo jaa ya mma na anaghị ahụ ugo daa. Ị ma na ugo bere n'ọjị bere n'oke osisi? Ị ma na ugo bere n'ọjị bere n'oke osisi? Ugo bere n'ọjị bere n'oke osisi. Ugo bere n'ọjị bere n'oke osisi. Onye hụrụ ugo jaa ya mma. Onye hụrụ ugo jaa ya mma na anaghị ahụ ugo daa. Ị ma na ugo bere n'ọjị bere n'oke osisi? Mmiri ugo jiri kwọọ aka ka ụgbala jiri saa ahụ. Eze nwugo amaka, ugbene nwugo amaka. Mmiri ugo jiri kwọọ aka ka ụgbala jiri saa ahụ. Eze nwugo amaka, ugbene nwugo amaka. Ị mara mma ee, ụwa ga-ekwu okwu. Ị jọrọ njọ ee, ụwa ga-ekwu okwu. Ị mara mma ee, ị jọrọ njọ ee, ị na-acha ka nwugo. Eze nwugo amaka, ugbene nwugo amaka. Ị mara mma ee, ụwa ga-ekwu okwu. Ị jọrọ njọ ee, ụwa ga-ekwu okwu. Ị mara mma ee, ị jọrọ njọ ee, ị na-acha ka ugo. Eze nwuga maka, ugbene nwuga maka. Onye hụrụ ugo jaa ya mma. Onye hụrụ ugo jaa ya mma na anaghị ahụ ugo daa. Ị ma na ugo bere n'ọjị bere n'oke osisi? Ị ma na ugo bere n'ọjị bere n'oke osisi? Ugo bere n'ọjị bere n'oke osisi. Ugo bere n'ọjị bere n'oke osisi. Onye hụrụ ugo jaa ya mma. Onye hụrụ ugo jaa ya mma na anaghị ahụ ugo daa. Ị ma na ugo bere n'ọjị bere n'oke osisi? Mmiri ugo jiri kwa aka ka ụgbala jiri saa ahụ. Eze nwuga maka, ugbene nwuga maka. Mmiri ugo jiri kwa aka ka ụgbala jiri saa ahụ. Eze nwuga maka, ugbene nwuga maka. Ị mara mma ee, ụwa ga-ekwu okwu. Ị jọrọ njọ ee, ụwa ga-ekwu okwu. Ị mara mma ee, ị jọrọ njọ ee, ị na-acha ka ugo. Eze nwuga maka, ugbene nwuga maka. Ị mara mma ee, ụwa ga-ekwu okwu. Ị jọrọ njọ ee, ụwa ga-ekwu okwu. Ị mara mma ee, ị jọrọ njọ ee, ị na-acha ka ugo. Eze nwuga maka, ugbene nwuga maka. Daalụ. Thank you for watching. To improve your Igbo learning, go over to www.learnigbonow.com and download our free printable flashcards, which has audio support. You'll also get access to our weekly newsletter full of useful tips to improve your Igbo language learning, history, and heritage. Ka ọ mesịa. See you on the next video.